ekene m. Kedu ka ekesi anyanwụ? Eji m aka na onye ọbụla nọ mma ebe ọbụla ọ nọ ugbu a wee na-ahụ ihe onyonyo a na nke taa bụ ahịa Afọ. Ana m arịọ Olisa bi n'eluigwe ka ahịa Afọ nke taa fọpụrụ anyị ihe ọjọọ ine n'ụzọ anyị ma fọtara anyị ezi ihe na ndụ a, ka ọ dịkwa ka m si kpee ise cha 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 cha. Igbo kwenu kwenyenu kwezuonu. Ndị be anyị ndewonu. Otu a ka m si anabata unu n'ihe omume anyị nke taa na Adadiọramma TV. Nnọọ n'ihe omume anyị nke taa anyị ga-eleba anya n'isiokwu mkpọrọ atụmatụ okwu. Anyị mara na dịka ndị Igbo anyị nwere ọtụtụ okwu nka. Ndị Igbo nwere nka okwu dị iche iche. Ọ fịara ahụ ihu ka onye Igbo kwuchara okwu o tinye atụmatụ okwu na ya. Ya bụ na nke taa anyị ga-akapịa ya bụ okwu ọnụ. Ngwa, gịnịkwanụ bụ atụmatụ okwu n'uche nke gị? Atụmatụ okwu bụ okwu nka dị iche iche dị n'asụsụ Igbo, nke ọka okwu ji achọ okwu ya mma ma ọ bụ edemede ya ka ha nwee echiche miri emi. Ọ dị mma. Ụdị atụmatụ okwu dị iche iche enwere n'ala Igbo. Enwere mbụrụ, enwere ngiri, enwere mme mmadụ, enwere ilu, enwere akpaala okwu na ndị ọzọ dị iche iche m ga-emetụ aka. Mana na nke taa, o nwere nke na-atọkarịcha m. Agbanyeghị na ya emebugo akpaala okwu, mana o nwere ihe nke na-atọkarịcha m kịta gbakere nke m na-ekwu ihe a. Mme mmadụ kpọ personification n'asụsụ Bekee. Igbo amaka. Ọ dị mma. Ebe a ka anyị ga-akwụsịgodo ihe omume anyị na nke taa na Adadiọramma TV. Ana m asị gị bụ onye ọma afụrụ taa ka afụkwa gị echi. Jidenụ ka unu ji. Daalụ nụ rinne. Ngwa ka emesịanụ ka ọ dị n'ụbọchị ọzọ.